Ewo. Oh ya. Ebe. So ọbụlọdụ ofu onye na-achọta nwaanyị a. So ọbụlọdụ ofu onye nwe ikpu a. Echekwa m ikpu a bụ ikpu ofu onye. Amalọdụ m na ọ ikpu ọha. Oh ya. Christopher, you of all people. Christopher gị nwa so na-azọsa m ikpu a. Ha! Mba. Christopher kwadị gị nwa bụ ihe ọ na-agba abịa n'ụlọ ụka na-egi na fada na-egi na ihe ọgụgụ. Ị na-ekwedo re mi fa sol la ti do n'ime ụlọ ụka. Ana m asị Christopher ịnwakwado ihe ọjọọ. Akwala m na Christopher nwa mpụ na aghụghọ. Ị nọ n'ime ụlọ chọọchị na-ekwedo le mi fa sol la ti do. Amalọdụ m na ị ga-amụ ihe bụ ikpu n'ime ndụ gị, which means na ọ mụ na gị na-azọ ikpu nwaanyị azọ Christopher. Olugo nke na-abata afọ nke afọcha Christopher ebe obi kala gị ga-eme nwoke ibe gị dị ife a. Obi kala gị ga-taa mụ n'isi na-ezeghị ntutu. Christopher aga m ata gị n'ike na-ezeghị nsị. Christopher aga m atarịrị gị n'ike na-ezeghị nsị. Ekwubele ekwu iwenitebele m ọnụ. Ị na-ewelitere m ọnụ for what reasons? Ị na-ewelitere m ọnụ ka ife ị na-ewelitere m ọnụ ọkwa ikpu ọha. Ikpu gị. Ikpu abụrụ ikpu gị ka ị na-ewelitere ehomụnwa bụ dibịa ha iwe ọnụ. Aka na-ekwu ịkwa ama aka. Aka na-ekwu ịkwa ama aka. Ị na-achọ ịma ihe m ga-eme. Christopher, ịkwago m and I will bounce back. Kama m bounce back agbakwa n'ọsọ. Aka masị ihe nwaanyị a ji enyekarị m excuses mgbe ụfọdụ. Ọ sị m ọ nọrị ya. Amalụ m na Christopher buru ya wholesale na-amazụrụ ya, na-atapịa ya, na-abọka ya. Onye ka m ga-akọsala? Chekwa. Ọkwa mkpu nwaanyị a ka nna anụ. Ọkwa onu nwaanyị a ka nna anụ. Christopher imego m ihe. Ịma nke ka ewute m bụ na Christopher kwala m aka. Ọ mana m elibele nni ụtụtụ mmanụ emetụbele m na mgbịrịma afọ. Ọkwa ama aka ndaada chini ọkpa na-aba enu. Christopher m nwa. Ihe nwoke nyekwere nwoke ibe ya n'ụwa bụ nga jidelu m. Ife nwoke nyere nwoke ibe ya n'ụwa bụ nga jidelu m Christopher. Ife nwoke nyere nwoke ibe ya bụ nga jidelu m Christopher. Inyego m ya ga-ejidelu gị, but fear my return. Adandara ihe na-erutego di m n'alụ. Because adala m chini ọkpa na-aba elu to the extent na alụpụrụ m n'ike pụọ. Dibia highway na taba. Alụ apụrụ m n'ike bụ ihe na-ewute m. Because amụrụ m na m ga-anyụ ịdị alụ a. Christopher ịkwara m aka maka ịma na enwere m stamina. Ịkwara m aka m ụda chini ọkpa na-aba elu. Christopher, no need m ịba ime. Christopher, gbachalụ m mbọsị ntaka chụọ n'owele nchi.